Onye wetara akụkọ a wụ nwoke a na-akpọ Israel Joe, a human rights activist na Delta State. Ọ ya nwa wụ onye bịara kọọ ihe merenụ na otu o siri mee. Dịka okwu ya siri dị, ihe a wụ ụmụnne abụọ, o toro onye na onye. Maxwell Matthew, the 25 years old. Samuel Matthew, the 21 years old. Nne ha na nna ha mụrụ ha arụghị ise before ha bịa nwee esemokwu. Ha bịa gbasaa, nne ha na nna ha agbasaa, anụzi ihu ofu ebe, anụzi ihu n'otu ụlọ, agbasaala ahụ marriage ha. N'ime ụmụ ise, nna ha kpọrọ atọ gawa Lagos ga biri ebe ha azụga ndị ka ha nọ atọ ndị ka ha ene. Mma ha kwanụ akpọrọzie ha abụọ, ha na mma ha nọ n'Abaraka. Ebe a ka ha nọzi wozie anịnị ya. Ụmụnne abụọ, ihe ha na-ezu pepịrọ. Ha nwere nwa ọkamede egbe wee kpọọ egbe nta ha na-eji aga nnapụ. Enweghị ihe ha hụrụ, ihe ọbụla wụ ihe nnapụ, ụmụaka nọ into it. Ọ otu a ka ha na-eshi na-ezu na-terrorize the community. DPO ekwukọtala, ụfọdụ bịa na-ama atụ, a na-enyocha ha, a na-ezeje ha. Otu a ka ha na-ahụ eburu baa ọja, kidnapping, ebe niile hụrụ ọkụ. Ụmụnne abụọ ke ha meziri ịtụpụtaziri ha ụkwụ na ejiwo. One big man a na-akpọ Patrick ji ego ya, wee big man, bu moto ya oke ụgbọ ya na-agajere onwe ya n'ụzọ na Lonely Road. Ha ga-eche ya. Patrick ahụ bukwana moto a na-akpọ GLC 300 Benz. Ha akwụsị ya, gbalie egbe elu kwụsị ya. Patrick egbuo, agba breki, kwụsị n'akụkụ ọhịa. Ha emebe dohere moto, gakwuru ya n'ime nga, bido search ime moto. Ha hụ 150,000 naira cash. Ha eweregodi ya gbaa n'akpa, nara ya fon ya. Fon ya wụ iPhone 16 Pro Max. Ha ewere ya jụwa ya sị ngwa ya emepee fonu nọ ka ahụ ego ole o nwere n'ime akaụntụ ya. Patrick emepee nụ fon. Ụmụnne m, ha ahụ na ego kwa ego dị ya. Ego na ebe ahụ kwa nwa n'azụ. Ha sọ ngwa ya transfera ha ego na akaụntụ n'ugbo ha ga-eweta. Ha eweta akaụntụ si Patrick ngwa ya transfer 70 million naira na that account. Patrick a transfer ego ahụ successfully. Ka ha nwetara alert hụ na ego ahụ na ọ bana na akaụntụ ha. Ha narazie ya fon ya, chụtụzie ya na moto. Otu onye butezie moto Patrick, ka ọzọ anyatazie moto ya. Ha kweligawa gawa Edo steeti. Ebe ahụzi ka ha nọrọ gaa lodge ya na hotel, nọrọzie ebe a na-apịazi live, eri ego, akpọ ego ishi na mgba aja. After he released Patrick, ya ga police station make entry with the help of DPO na Abaraka. Ebido trace wa n'ihi na ọ transfer ka emere ha. Trace wa ma moto nwoke butara aka, fon ya butara aka, akaụntụ eji mee transfer. Ọra hụ ndị polisi ahụ ịga na hotel ebe ha nọ ga-ebute ha ka ike akwụ. Mgbe e hetere ha, jụwa ha sọ ele ego ha transfera from this man, ego ole fọrọ. Ụmụnne m, ihe a na-ekwu okwu ya wụ ihe mere within few days. Ihe ahụ gazi na akaụntụ ha wụ 30 million naira. Ha kporiele 40 million. Ajụwa ha sị ele ebe 40 million naira nọ. Ha sị ha eji ya kwọrọ mma ha ụgwọ ụlọ, werekwe leta mma ha. A na-ajụ na 40 million naira ka unu ji kwụrụ mma na ụgwọ ụlọ. Ụmụnne m, ha tọọ aka, ha ghọọ aka n'imi, ha ghọpụta ghọọ ya na ntị. Nga na ka na buruzie ha kweligeme. By then na-elezi moto nwoke nọ ntara, moto wọtụrụ 45 million naira ka ha kposara for sale, na-achọnyere ya 10 million naira. Ekwewele ya ọnọ already. Nga ka na buruzie ma ha ma moto nwoke lughachi back to base. Ya wee wụrụ ya. The DPO ewepụla okwu court. Ha sị na a ga-emeke sure na a punishiri ụmụnne abụọ n'ụdị dị egwu. Ụmụnne m, akụkọ ewere na-ada, onye ọbụla na-ekwu olu ya. Ụfọdụ si na ọ wụ nwa nwaanyị zụrụ. Ndị ka mpa ha kpọrọ la enwekwara ka ezugo oshi. Ihe niile awụcha individual, otu onye shitujite ya ka ọ ga-eshi doruo. Enwere ụmụ nwoke mega ọfụma taa, ọwụ nwaanyị isi ekpe zụrụ ha. Enwere ụmụaka mega ọfụma taa, ọwụ nwaanyị na-anụwo na dikpọrọ ụmụ ya la zụrụ ha. Enwekwara ụmụ nwoke ndị ka ezugo oshi taa, nna ha na nne ha agbasahụ na marriage. Ha abụọ reziri ha, zụọ ha ọfụma. Ihe nọ na-ezu nwa wụ otu ishiri tụji ute ishi otu ahụ megịrị doruo na ya. Enweghị ebe ọ ka mma.
onye ọbụla na-eme nke ọ na-eme kpachapụ anya ka na imagine ụmụnne abụọ n'ogbe 25 and 21 and 25. Mmadụ ezugide nwa ya erute 21 years ka ọzọ erute 25, abụọ n'ogbe ka a na-ekwu okwu na a ga-apọnishi na a ga-enye eme ha ka ọzọ mechaa ha ugbo ma tọchọ ma gịnị, ụmụaka nwere ike ha agaghị survive ya. Di na nwaanyị agbara aka dimkpa abụọ. Ọ gịnị na-ebute mgbe ụfọdụ ị ga-ahụ obere nwa ị mụrụ, ịma mgbe ị mụrụ ya makwanụ ejie ya bezi ya na-eme ihe ego, ị gaghị ajụ sọ gịnị nwe ihe ịrụga, ọ gịnị wele skuulu ị gụtara, ele mgbe ị nwetara ọrụ na o wee ego ole ka a na-akwụ gị, biznes nwenyegadị ego ole ị ga-eji eme ihe ego dị otu a. Ụmụnne m unu ahụnanụ ya dịzị ka kọmpetishọn. Nwaanyị ahụ mgbe o kwesịrị ịjụ ụmụ ya ajụjụ ọjụhụ ya na-eme kurukuru ka oji die na ndị kelenụnụ ya kpụtara na ha ghọchaa n'ide ha ghọla ahụ millionaires emewe na ihe ego ya emechi ọnụ ọjụ ha ajụjụ o kwesịrị ịjụ as a mother. Nne na nna ọbụla nwere ọrụ nke wụ na emechaa erie ịma ihe nwa gị na-arụ ma biznes ọ na-eme, marakwa na ụdịrị ego ọ na-ebubata enwe ihe ga-eme ka ọ kpata ụdịrị ego ahụ na eji ahụ ọ nọ. Imecha gị relax ya mechie ọnụ, ụgwọ ọrụ ya nọ na-eche.